Igbo ndị ọma na-ege ntị, anyị kene onye ukwu kene onye nta. Ụnụ maara ndị nọ n'iru unu n'ụbọchị nke taata. Ụmụaka Igbo ga-adị mma famili. Anyị bịa fụ nwanne anyị nwoke onye unu maara nke ọma, iru ya na-agbakwa n'iru akwụkwọ ji ọnkụ IB wee malụ. Anyị na-anọ n'ụbọchị nke taata maka na ihe ọ na-eme n'iru akwụkwọ na-amasị anyị, dị anyị mma, anyị wee chọbịa ka ọ kụziere ụmụ Igbo ihe, maka na ihe ọ na-eme n'iru akwụkwọ bụ nnukwu ihe nkụzi. Ya ka anyị ji esi ka anyị bịa ka anyị na ya nọrọ n'ụbọchị taata ka ọ kụzikwara anyị nke anyị na-amatarọ. Ụmụnne m ekene m na ebe onye si enene anyị si udo dịrị unu ma daalụ. Ọnkụl anyị kenere gị. Ndewo nne m. Ndewo. Na-atụfughị oge gị, afọ m bụ Chukwuebuka Okafọ. Abụ m ezigbo nwa Igbo ukwu nke dị na-agụ ata lokal gọọmenti. Afọ m bụkwa Chukwuebuka Ọnụọla. Abụ m ezigbo nwanne m nke dị na National Local Gọọmenti. Unu mama ọfụma. Mụnwa bụ Okafọ Ifeanyị Chukwu, ejikwazi ọnkụl IB ma n'ilu akwụkwọ. Abụkwazi m onye Anọcha. Abịa na Anọcha abụ m onye Agụlụ. Abịa na Agụlụ abụ m onye Obe Agụ, nke onye ọbụla ma. Onye ọbụla bụ onye na-esi Agụrụ ana ma Obe Agụ, maka ihe esikwa Obe Agụ wee gapụtakwa Adazi, bụ Adazi ụlọọgwụ dị na Adazi ama ama. Onye ọbụla si Obe Agụ ana gbara ime Obe Agụ ga-apụtara ya bụ ụlọọgwụ. Si ebe a ka anyị si ekelekwa m unu ọfụma. Daalụ. Ihe anyị na-eme bụ ka anyị Igbo dị mma, ya ka anyị ji bụrụ ụmụaka Igbo ga-adị mma famili. Anyị na-agagharị ajụta ndị ka anyị marụ, ajụta ndị okenye ajụjụ. Elee ihe a na-eme n'ala Igbo bụ ihe na-adịrọ mma, elekwana ihe a na-eme n'ala Igbo bụ ihe dị mma. Maka na anyị matarụ na enwee ihe mere oge ugbu a anyị na-amatarọ ndị okenye anyị nwere, ha mechaa ụwa ha na ọ ga-afịa iwu ụmụntakịrị arụ. Anyị wee na-enere ya n'iru akwụkwọ wee na-afụ ihe nkụzi na-akụzi, anyị ihe mgbazi na-agbazi, wee mma na gị bụ nwa marụ ntọnanị ma mara ihe dị mma na ihe na-adịrọ mma. Ya ka anyị ji chọrọ gị bịa abịasị ka anyị bịa jọtụ gị ajụjụ bido ododo. O nwere ihe ịmatalụ ma ọ n'anya nna gị a na-emebe oge gboo ndị oge ugbu a na-adịghị emezi, ana ya bụ ihe na-emebi ife n'ala Igbo? Ofu ife na-emebi ife n'ala Igbo bụkwa ofu ife afọ onye ọbụla ma. A sị na onye alụ ya bụ alụ, kedu ebe ọ ga-eje? Ụlọọgwụ. O jee ụlọọgwụ, tupu ndị dọkịta emetụ ya aka, bụ ndị dibịa oyibo emetụ ya aka, a ga-ebu ụzọ gwa ya bụ onye si ya na ọ ga-eje ihe a na-akpọ nyocha, anya bụ labụ, ka enene ya alụ ka amara ife na-aya onye afọ. Maka na ịma mpụta nye ebe ya bụ onye ọgwụ, ihe ebugodo ụzọ mee gịnị, jegoro mara ife na-eme onye afọ. Ọ ya bụ ị na-enye ya ọgwụ, mara ọgwụ ị na-enye ya, mara ife ọgwụ afọ ga-arụ n'alụ ya, mara na ọ bụkwa ife aha na-eme ya ka ị na-enyere anya bụ ọgwụ. O wee bụrụ na ndị be anyị ada achụzi ese, abịa na alụmdi na nwunye ada achụzi ese, ife mme mmadụ ada achụzi ese, ọnwụ da na ezinụlọ ada achụzi ese. Ọtụtụ ihe na-emebi ife n'ala Igbo tata ekwesịghị ịjụ ese wee gbachie nya bụ ife ka ọ ghara ime ọzọ. Maka na afọ a unu na-anụ a na-akpọ ọzọ emena, ada azọ nya bụ afa na nkịtị. Enwere ife bute nya bụ afa. Ọzọ emekwana bụ na o nwere ife mee na ajụ ese mara ife mezienụ edozie nya bụ ife. Asịzịa ọzọ emera na ọzọ ama mmezi maka na edozigo nya bụ ife, mana ọ bụ na edoziro nya bụ ife ọzọ ka ya eme. Mana amara ife kpatara ife a mezie nya bụ na ọzọ ama mme, ọnya butere afọ a na-akpọ ọzọ emena. Ife dịkwa na nya bụ afa lilu nne, mana nji nke afọ wee na-akọwa ya. Ya bụ na ọ dị nnukwute mkpa gị bụ onye Igbo. Enwere ụfọdụ ife ya bụ ọ na-eme n'ezinụlọ ma ọ na-eme ebe ị nọ, asị ka ajụke na-ese a mụrụ ụmụ nwa ya bụ ọda, asị ka ajụke na-ese a ka marike n'ife na-eme mere ife dị otu a ji eme. Ọnya mere o ji dị ka ya sị na ndị ọcha bịazi ka anyị mana ka ikpeazụ, maka na enwe ife ya bụ ọ na-eme na befa, ihe a ga-eme bụ fa jụọ ese ka mara ihe kpatara ife a, mara ife mere ife a ji eme. Fajụsi anya bụ ese, ya bụ nke ndị oyibo na-akpọ research. Fa chọwazịa kedu solution, kedụzi ka anyị ga-esi dozi ife a. Fachọsazi anya bụ solution, ọnya bụ na ife ahụ a na-ekwu nwezie isi, edozie nya bụ ife nwere onwe abịa. So na oso na ife na-emebi ife na Igbo ruo taa bụ na ọ bụ na anyị jụba ese ụfọdụ ife na-eme anyị ga-amazi ka anyị ga-esi wee mee gịnị wee gbochi nya bụ ọrịa ọ ghara imebili ife. Ọ gwụsịkwa. Daalụ. Nnọọ.
o nwere ihe ọzọ sị ka m chịtata gị ọkụ daalụ na nke kọwa ka anyị nkọwa kọwara o doro m anya. A sị ka njọtị gị ịma na agbacha na ekeresimesi anyị abatago mbido afọ dịka otu esi wee kọwara anyị mana ya wee ekeresimesi a na-agba ọ na nke ndị oyibo kpọrọ Jenụwarị gbagide mbọ ihe niile ọ na-agbara mbọ ka ekeresimesi ruo. Ekeresimesi a ọ bụ omenala Igbo? Ịgwa gị eziokwu, o nwere ihe gbasalụ krismas na omenala Igbo. Krismas bịara abịa ka ndị oyibo si weta ya bụ na asị nọ ncheta ọmụmụ Jizọs. O nwere ihe gbasanya n'ala Igbo kama na ịmago na ndị be anyị bụ ndị na-eje ụka bụ ife bịazi na-esonyenụ maka na ife ikwetazi na ị ga na-esonye na ya ọnya bụ na isorozie ndị ọcha mekwasị ya ha na-eme. Mana ọ bụ na inyocha ọfụma ịfụ na oluo na anya bụ Disemba na be ndị ọcha a na-enwe ihe a na-akpọ Black Friday. A na-eji ohere afọ enyeregasị ndị mmadụ aka eme ọtụtụ ihe dị mma na ndụ ndị mmadụ. Mana ị na-anya na be anyị ọ na-adị ka mgbe afọ ka ife na-aka njọ, mgbe afọ ka ife na-agara ọnụ, mgbe afọ ka eji egbu mmadụ, mgbe afọ ka eji atọ mmadụ, mgbe a ka eji eme ihe ọjọọ dịgasị iche iche. Ọ bụrụ ka anyị si tụgharị ihe a na-abụrụzi ka ndị wetara ya si eme ya, anyị na-emezi ya n'ụdị ọzọ. Mgbe afọ ka eji eme ihe ọjọọ ma ịkwa iko ihe ọjọọ niile dị n'ụwa a na-emechasị ya na mgbe afọ. Ọnya bụzi oluzie na Jenụwarị ife afọ emezi apụtaba ife rizọtụ ma ndị atụbara ime apụtaba igwe na-ajụzisi ọ na-abụsịkwa ncheta ọmụmụ a kwesị ịbụ ihe ịhụnanya, ihe eziokwu. Ihe bụ na mgbe afọ ife ama ngara ọnụ ije mgbe na main market ya ịma ngote akwa o nwere ihe ị ga-egotenwu ịpụ na-ajụzi ọgịnị na-eme ihe niile agarasị ọnụ, fuel etinye ego, ihe ọ bụla abịa ihe afịa etinye ego. Ndị ogbenye ama mfozi gote chachalị ịpụtazi afịa na-ekwo ị ga-anọkwa n'ime afịa afọ ofu ọnya nwụrụ ebe hiti okpofu hiti ga-ekpogide ya onye afọ kolapsụ ebe afọ egbula je ụlọ ọgwụ asị na ọnwa ị ga-asị na onye butere ya, sị na Jizọs butere ya. Mba, ọ anyị nwa na-eme onwe anyị ife na-eme anyị. Ekeresimesi a gosi ife bụ ihe ya ba na-agba ewere ịfụnanya wee na-esi ya ka esi wee kwu. Mana ịnezi anya ịfụna na-emezi ya n'ụdị ọzọ o wee tinye anyị na ntamu. Ya bụ na ọ ga-afịazikwa alụ ndozi maka na-emeteghị ya aka mgbe kwesịrị idozi ya edozi nwụrụ ya. Kịta onye zikwa nsogbu kama na ife mmekwu na ya bụ na onye ga-ama ife ga-ama ife nke bụ na oluo ihe gbasalụ Disemba, biko ọ bụ na onwere ka ọra gị kweta na onwere ka ọra gị etinye aka n'ife ọjọọ, ezu n'ori, achọbụ na onye ị ga-atọ ịtọzie ya ka ego wee bịa. Maka na ana Igbo na-asọ ụmụ ife dị otu a nsọ, ana Igbo na-asị ya nsọ. Onwere ka ị esi tọrọ nwanne gị rie nya bụ ego ka ị gafebara gị uru, ndụ gị ama ntokwu ogologo. Maka na ife ị na-eme bụ ife alụ bụrụ ife ana na-asọ nsọ. Ya bụ na were nya bụ Disemba gosi ịhụnanya ma wepụ ihe ọbụla bacha ife baja echiche ị na-eche n'isi na nne gị. Ọnya bụ ife m na-ekwudebe gbasara ya. Daalụ nke ukwuu. Anyị kenere gị na ndụmọdụ nke ị na-ewetagasị na ya bụ ajụjụ maka na ya bụ ekeresimesi enyogidere anya ka mmalụ ọdịnomenala Igbo. Ajụkwana m ajụjụ gbasara ya sofa ọ bụ na ọ dịrọ n'omenala Igbo na asị na ihe Igbo nwere bụ ịwa ji eji akọpụta ji n'ọnya ka Igbo na-eme dịka ọdịnala. Mana ya bụ krismas ihe ọ na-ewetara anyị riri nne kidnapa emeghọ ndị ohi eme ka e wee ka rụọ ụlọ ma gbaa moto na krismas wee na-asị ya bụ omenala anyị ọnwa karịa. Ma daalụ dịka ịkọwara ya ọfụma, ịkọwara m ya na ebe nghọtakwudiri ya ọba m ntị ọfụma na ọ bụla omenala anyị nọọ iji wee nwee aṅụrị mana ndị be ya bụziri aṅụrị mebe ife ọzọ. Daalụrị nne. O nwere ihe nsị ka ntakwa gị maka ihe anyị na-eme ka ana Igbo anyị dị mma ka anyị ji wee nọ n'Igbo ga-adị mma famili. A sị ka njikere gị dịka abịa na omenala Igbo anyị ma ihe bụ ịma nzu, ịtụ edo, ịwa ọjị. Ndị njikwa sị m na ya ihe ndị a kpọgasịrị ihe Igbo ji ekpe ekpere. Ihe ndị a ọ bụ eziokwu na nwa ikolobịa, nwa agbọghọbịa, nwa afọ ọbụla nwa afọ Igbo kwesịrị ị na-eme ya? Ị na-anya na nke a kịta ị na-ekwu ịfụ na asị na mgbe eji tete bụ ụtụtụ ya. Ị na-anya ịfụ na ụfọdụ ụmụnna anyị etetesigo. Igbo abụrụ ihe taa, Igbo dịbalụ gboo. Onye ma eji akpọ anyị ndị gboo n'otego anyị nọ.
anyị ma Chukwu tupu ewetala anyị ụka, nke bụ na ị na-anya afa m bụ Ifeanyị Chukwu. Abịa na be anyị bụ Igbo, enwere ya na-akpọ chi onye. A sị na ofu nne na-amụ mana ofu chi adị eke. Ọ bụrụ na mgbe ọbụla ị nụrụ asị na ofu chi adị eke, asịrọ gị na ọ bụrụ ofu chi ukwu kelụ, kama na abịa n'ime mmadụ enwere ndị iche. Ihe mere onye a ji dị iche, onye a ji dị iche. Ọ bụrụ na ya ama mmekọsị ife, mana akara ụwa mmadụ niile abụrụ ofu ife, echiche mmadụ niile abụrụ ofu ife. Ọ bụrụ ife chi m bụ bịa ka chi gị bụ bịa. Onye mere na anyị ncha niile abụrụ ofu ife. Abịazịa n'ihe gbasara nzu, edo na ndị ọzọ gasị, bụ ife ji ekpe ekpere, ọjị bụ ife ji aga ọfọ ka anyị na-agọ, maka na ọfọ afọ ka anyị ji echekwaba onwe anyị, ọfọ afọ ka anyị ji akpọku ndị mmụọ, ọfọ afọ anyị ji eme ọtụtụ ife n'ala Igbo. A na-esikwa n'ime ọfọ cheta ezigbote ife a ga-emepụta n'ala Igbo. Ọtụtụ ihe dị n'ọfọ lilu nne, mana ụfọdụ ndị mmadụ amarọ. Ịma na ọ bụrụ na anyị nwa bụ ndị togoro eto, na nna mụtarụ nna m mee ya mechasị anya, nna m wee mee ya mechasị anya, ọnya bụ na anyị ga-esokwu ya na-eme ya ọma. anyị ma nwee nghọtafe na ya, mana ị na-anya ịfụ na anyị bido n'ụmụaka medebe ya, anyị ejiri ọzi ya wee too, akụziri ọlụ anyị ya. O mezie ndị na-amakwado ihe gbasara ya tozie fajukwules ofu ese a na-agwa gị ka a mara ka ihe a si wee dị. Ọnya mere na ịpụta n'ọtụtụ ezinụlọ anyị asago ọtụtụ ife, ma ndị ji buru ngwongwo eji alụ ọrụ tụfuo, si gịnị na nke a bụkwa nke bụrụ ajọ mmụọ, bụrụ enu bụrụ ana, emechasịa ojidefa na-ekwetọrị, jidefa na-egbu, maka na ife onye na-amarọ maka ya nyeje na-emetụ ya aka. Onye na ị ga-eji jụọ ese ka ị mara ife bụ ife afọ dị ebe afọ, marụ ka ndị Igbo si mee ife a, mara ife a weta n'ezinụlọ tupu ịkpaba ya aka, maka na ịkpa ya aka na-amara ife ọ bụ, ọ ga-ebutere gị nnukwute nsogbu n'oge na-adịghị anya. So na ọ dị mkpa otu a nsi kọwaa kịta, ị marụ na ya bụ ife ịgụgasị dị mkpa n'ala Igbo. Ọtụtụ ihe ọma ọ na-alụ ka nkụ, mana ụfọdụ ụmụnna anyị amara ya. So kedu ife kachasị bụ na tupu ịbaba n'ife, ịjụọ ese ya ka ị wee mụtanụ ka esi eme, mara ife nzu na-alụ, mara ife edo na-alụ, marakwazi ife eji ọjị eme. Ọ dị nnukwute mkpa. Ọ gwụsịkwa. oke nna anyị ọnkụ IB, daalụ na nke i kwuru, maka na ihe niile i kwuru bụ okwu ndụmọdụ, bụ na nwa afọ Igbo ọbụla kwesịrị ịtọ ntị n'ala gee ya ntị. Dịka omenala Igbo si wee dị, dịka onye bụ onye agụrụ, apụta asị na onye a chọrọ ịnụ nwaanyị mana ọ nọ n'obodo oyibo, sendị ego sị ka o mee ihe nwaanyị mee everything, mana anyanwa bụ nke nwoke nọ n'obodo oyibo anọla ebe a gbagharịa nkwụ n'ọrụ ya nwaanyị. Ya bụ ihe o kwesịrị ekwesị n'ala Igbo? A sị na afọ ka eme ka afọ. Adị m atasị ụfọdụ n'imefe ụta, maka na mụrụ nke onye si n'ọrụ n'obodo oyibo, ya bụ ife m na-agwadebe gị. Mana mara mmadụ na ife na-alụkarịsị ọrụ na be anyị bụ iche ego nwaanyị. Mgbe ọbụla eji ebu unu chee ego kpaa afọ onye eji maka ya wee na-eme ya bụ ife, mmụọ anataghị ya. Maka na enwere ife ya bụ ichekata n'echiche, ịma mmụ ihe ị ga-echeta na ya, mana nke onye manya kwuo maka ya. Otu m anya na m ejego ụmụ ụfọdụ ife dị otu a, ịmagoje ebe a na-eme ụfọdụ ife dị otu a, ejego m ụfụ ka esi eme ya. Ọ ndị ezinụlọ ya bụ nke nwoke ya abịa, na ọ bụla nke nwoke anọrọ ya fabia, ọnya bụ ezinụlọ na-ereprezentịzi nke nwoke, na-afụchitezi anya nke nwoke, ewekwubezi ife eji maka ya wee bịa, ewekwuo n'ọkwa onye dị otu a na-achọ ịnụ onye dị otu a, ewee mebezi omenala niile dị n'elu ya. Maka na mgbe ọbụla ịfụ ezinụlọ na ezinụlọ agbakọ, mmụọ ezinụlọ na mmụọ ezinụlọ na ebe afọ, ihe ọbụla a na-ekwu mmụọ ezinụlọ a na-anụ ya. Ihe ọbụla eweta ka a na-ekenye ndị nkịtị, ka a na-ekenye ndị mmụọ. So otu a ka ọ dị. Ya bụ na inyocha ya ọfụma, n'anya ịfụ na o nwere ife kpatara ya, maka na ọ bụrụ mmadụ ncha niile na-eme ya. Mana n'uche nke m na n'uche ndị anyị jụtagoro ya bụ ajụjụ, ụtụtụ ha n'ime ha na-akọwa na ya bụ ife ezighi ezi. Ọ dịkwa dịka ka mmadụ ịnụ nwaanyị abịa onye nke nwaanyị mmanya ka o bie di ya, o ruzie ebe ahụ ọ ga-ebinye di ya mmanya ahụ, o buru ya wụọ na ya bụ ife o kwesịrị ekwesị ka a na-eme ya n'ala Igbo. Mma ọ dị ka nke ị na-afe ekwu, ka m were ife a wee kọwaa ụfọdụ ife merụnụ, maka na o mekwa na oge nke m nwa mgbe njem nwaanyị. Ọ bụrụ na a na-amagasị ụmụ eme ya bụ ife, ma nnọọ ka obodo sizi wee bịa dị nke ikpeazụ, aka na ndị mmadụ ụta na-eme ya.
maka na esighị ebe a gbuo ọtụtụ ndị ruo taa akọwala ihe mere ọnya afọ. E nwere ndị bụ na ofu mmanya ka e buru bunye nwoke bịara ịnụ nwaanyị, ọ ṅụsịa mmanya asị ebe a naba. O mezie ụfọdụ na-atụ egwu na amarọzi ndị bụ ndị, amarọzi onye bụ onye, maka ka ara agbakọ ndị ajọ mmadụ nọ n'ime ya. Ị marọ nke onye na-eche ọka nwa ya abịa nụọ di ka o wubekwa na ọnụ ụdị nwee ego, ngwanụ bịazịa ka ịnụọ di anụ ọtụchi ya ofu ife n'ikuku, mmadụ si ebe a naba. Ebe a na-agbakọ a na-eme na abịala eme mmemme, mmadụ na ebe a na-achọ onye ọya kụ nsị, na-achọ onye ọ ga ya pin. Ọtụtụ ihe ọjọọ gasị bụ ihe butere ụmụ ihe a. Ndị mmadụ jizi ezeze ndụ ka a na-ezekwanụ, ara amakwana ụmụ eme ya nọọ ndụ ka a na-eze, o wee butezi ihe dị otu a. Mana o nwere ife m chọrọ ịkọwa dịka mụ nwa mgbe m ji nụ nwaanyị, anyị butesi ihe niile, anyị gotere ihe niile, ebutere mmanya niile, ebutere nkwụ enu, ebutere nkwụ dị iche iche. Mana o nwere ihe bịazi mee ebe afọ abịazi achọbazie mmanya achọba o. Mana asị ka amarụzi ihe mere, ị na-anya mbọsị afọ ndị mmadụ nọ na-aba alụ m, kedu ihe m o ji bụrụ fanta ka ha fụ nwunye m bụ wee na-achọ m, ọ bụrụ ife ifele. Mana ịmago na mụ nwa bụ mmadụ makwanụ na ya bụ ife eziri ezi. Mana obodo mmadụ ka m bịalụ, mma m bịa baba alụfa mba ma ọ kparịbafa, njiri nwayọọ kwanyere onwe m ugwu ka emegodo ihe emelụ. Mana o doo m anya na enu na anama na m wetazu ihe niile ifugo ya. So ụfọdụ ndị aghọtara ya, ụfọdụ ndị ghọtara ya, mana a ga na-ata gị ụta sị gị nwa bụkwa onye omenala mere ife dị otu a. Ya bụ na njikwa ohere a wee na-aya ụmụnne nsịfa, biko onye fụrụ ya bụ ihe onyonyo ebe ụdị ihe dị otu a merụ, gbagharụ na osichalụ m n'aka, egozu m ihe niile, kama na ọ dịgo ka ọ ya adị. Mana mụnwa mekwanụ gịnị, mụnwa gbazia nkịtị sị ma ya bụrụ na ihe a na-eme na ọ na-agafu so n'ọnya merụ. Daalụ nne. Ndewo. Uncle, anyị kenere gị nne. Inyere ndụmọdụ iwetara ebe ya o juru m afọ. Ihe mmụta ịkụzikwarụ m, maka ka ị na-akụziri nke ị na-akụzikwarụ ndị ọzọ, maka na ebe anyị nọ bụ na Igbo ga-adị mma famili, ụwa na-enene ndị ọzọ nọkwa na-amụta ihe, ndị nọ ma obodo oyibo ma ihe niile, onye ọbụla na-ege ntị na-amụta ọtụtụ ihe. Anyị sị gị daalụ na anyị bụ oke ihe mmụta nke ịkụziri anyị. Anyị sị na ọ ya adịrị gị na mma, gị na ezinụlọ. Anyị ji ọpọchuniti a wee na-ekene ụmụnne anyị ndị na-ebe niile dị iche iche. Ụnụ anụgo ihe awa ọnkụ ukwu, ụnụ anụkwo na ndụmọdụ o nyelu, ọkpa ike wee na-ekwu okwu ịjụ ese na ịjụ ese mara mma n'ala Igbo, na ajụba ese na ihe ga-adị mma. Maka na ogo gboo na ndị nna nna anyị na-ajụ ese na ọ bụrụ na ihe mee nwata maọbụ ihe mee yut maọbụ ihe mee n'obodo, na a na-ebu ụzọ dobegodi ya bụ ihe jee jụọ ese ka amara ihe buru ihe ahụ. Ajụchatatasa ese ewe mara ihe a na-eme ihe ahụ mere ala Igbo anyị gboo ji wee kasị oge ugbu a mma. Mana oge ugbu a na ya dị ajụzi ese, maka na ọ bụrụ na anyị na-ajụ ese, ya bụ mmanya a na-etinye poizin aka adịghị na-eme. Maka na o mee nke izizi ajụ ese nweta onye meri ya taa anya afụfụ dịka omenala Igbo si dị. Onye nke ịbụ a ga-ama na o mekwa ya na a ga-ejidekwa ya, ya bụ ya kwụsị. Mana ọdụdụ na anyị kwụsịrị ịjụ ese, onye ọbụla dizie free, nke ndị oyibo na-akpọ free. Onye ọbụla anyị na-achị na omenala anyị mara mma, omenala Igbo mara mma. Unu ga-ekwu ọnụ awa ọnkụlụ ntị, ọ dị gboo na-akụzi onye ọbụla ka onye ezigbo mmadụ. Ịbịa na klaasị nke ọ nọ n'ime ya, ofu nkụzi ya ka ọ nọ na ya ka ọ bụ ike bara onye ọbụla. Anyị bịakwutekwa ya today, ofu nkụzi a ka na-agbakwa ụkwụ na-asị onye ọbụla natawa n'ala Igbo mara mma. Mana nke bụ eziokwu bụ na anyị nweta ụdị mmadụ IB ịtọ n'ala Igbo, obodo adịgo mma. Anyị jụrụ eju kama na ụfọdụ na-awa onwefe aghụghọ, mana nwayọọ fụ eziokwu ya na-apụta, maka na ọ nwere ife ka eziokwu. Igbo bụ Igbo, ekenekwa m unu ọzọ. Daalụ. Si nke ochinya zelu. Daalụ. Ekene m unu ka unu si esonye anyị. Amamife bụ obi n'igwe na-enye ya na ọ bụrụ mmadụ na-enye ya. Ma ofu ife m na-ekene Chukwu n'isi m bụ na m kwuru na otu a ndị ka mma dị na mama agbanwe. Ihe a bụ eziokwu ka m ga na-ekwu n'otu a ka ọ ga-adịrị gaba, maka na eziokwu bụ ndụ. Ọ ihe eji mara ala Igbo. Emere enu mekwa na ihe ọjọọ bụ ihe ọjọọ, eziokwu bụ eziokwu, ara ekpu eziokwu aka. Ya bụ na ihe nna ya ụmụnne m bụ ihe onye na-amarọ nya jụọ ka aka ọrịa ka ọ dị, ọ mara ya, ọ ya bụ na-etinye ụkwụ m ihe ọbụla ma ọ na-eti isi n'ihe ọbụla ka ọ mara ka nya bụ ife dị, ka ọ ghara ịbụ nke ya bụ emesịa sị ọ bụrụkwa na mma nyara ime nya bụ ife, ọ bụrụkwa na mma nyara itinye isi etinye. Maka na ụwa anyị nọ na ya, ụka ofu mbịa ka anyị na-abịa, ofu nwụ ka anyị ga-anwụ. Mana ọ bụ na anyị were ihe a anyị na-eme ya n'usoro ịma na nsogbu amandịrọ.
ọgwụsụ aka ọra n'ọnụ ọfa anyị na-agọrọ bụ na ọ ga-adịrị gị na mma ogologo ndụ na-arụ isi ike gbanụ mbọ ya ma fụlụkwe na anyị na nnukwu ihe mmụta dị n'ebe a dịka ị na-ekiri biko na-eshi ya ka nwanne gị na-afịa wee na-amụta daalụ